Gambogen. Ik ga hem feeden niet. akwamozu a na anyị na-eme nke iwe so n'igwe ya arụ anyị na-ahụ ụmụ na-agba mbọ anyị gbachaa mbọ kpechala egwu ịgọziri anyị bụ ụmụ gọzie ụmụada anyị gọzie ụmụ nwadị ya gọzie ndị ọgọ gọzie ikwu na ibe gọzie ndị enyi ya bụ ihe gbasara mmemme akwamozu anyị na-eme asị oge n'ikuku ka ọ asị n'oke mmeri nke a na-emeri ọkwa n'ihe gbasara ọdịnala ọkwa na ọdịnala egwu awesị na anyị si na bido tata gawa na ngwurube ga-ajụ oyi mmiri bụ ndụ mmiri bụ igwe ọma n'ọya ka anyị na-eme omenala si ka udo bi wee chi anyị ji nzu anyị ji edo wee si nzu anyị na-etinye bụ ka ịmara anyị nzu ka ị na-ama anyị nzu ka ị na-ama ndị ọgọ na-ama na-ama ndị enyi ndị niile ibe banyere gị na-adị mma anyị si na a na-ama ihe gbasara akwamozu na ọ ga-amịta mkpụrụ dị mma ọra niile ga-abịa n'okpuru o nwere onye elibe libie ọnụ ihe ọbụla onye eli ya abụ ndụ ihe ọbụla adịbe nse ka anyị egbo ihe gbasara ọya ka anyị egbo gbasara ihe ọbụla bụ ajọ iwe a sị igbo ya bụ ajọ iwe achụwakwara anyị ndị na-achụ anyị ọrụ anyị kwuru wee sị na-ekwe nzu ọjị ka m ji wee sị na ọjị anyị ji n'aka ahụ na anyị ga-enye ha ọjị n'otu iwe na-emela anyị ihe ọgbara otu n'ọbụ ka anyị na-agọkwa ọrụ na-agọ n'isi ọra ndị obodo anyị na-eme na ndị ọbụla anyị n'anya na ndị nyere nkwado n'ụzọ ahụ na ụzọ na ndụ onye ọbụla ga-adụ ya bụ ọnụ anyanwụ a na-adọ ọrụ adọ ọrụ wee ebe ọbụla ị nọ isoli ibe wee anyị si na-agali owu na-agali owuwe ego oyibo ihe eji wee chọọ anyị mba anyị na-agba aghara abụ ibe nkịtị onye chụọ chụta maka ịgba bọọlụ lacha obodo ọ bụ na anyị tinye aka ọ ga na-agazi nwoke ma nwaanyị dị n'ime ụmụ ma ndị ọgọ ma ụmụ nwa di ya ma ikwu na ibe ma ndị ezigbo ọyị bụ ndị obodo anyị n'anya bụ ndị obodo ezinụlọ n'anya a sị ka iwe ọma mekwa ụlọ ọra mmadụ obodo na ọka anyị kwuru ga-emezie wee sị na ọnya ka anyị na-enye ụlọ anyị sị nye bụ agaghị ka ọ bịawa okike ya bụ okike iji wee bụrụ nnukwu mmadụ wee gbaa mbọ oke ịgbara a sị ya bụ okike ahụ ka anyị na-ekwu ka ikenye onye ọbụla oke bụ oke aghara enye mmadụ ya na-ekwe ndị niile ga-enye aka n'ụzọ ahụ n'ụzọ na ndị ga-ama ọga na ndị isi na mba na mmọnwụ ndị ga-abịa gbaa n'obu anya na isi were eje agba n'obu ndị ọzọ ọyịbe ịkpali amụ ka ime abịa a na-enwe ọṅụ
n'ọbụ ka anyị na-aga ọgụ ndị niile ga-abịa nwere onye eweta ire nseke nwere onye eweta ajọ ire anyị na-ekwu ewere ajọ ire bịa were ajọ ire kwuo onye anyị ọ ka anyị kwuru ka ọ ga-adị anyị na-ekwu okike anyị onye bụ akwa anyị ji akwa were adaghị obi nke anyị emetere emezie ya ka ọ dị iwe a na-ekwu bụ iwe ọma odomibi ma ọbụla na-ewesi iwe ma ọ na-ewesi iwe ma ọbụla ị na-ewesi iwe ma mmadụ ọbụla ị na-ewesi iwe ma na ụmụ ma ikwu na ibe belụsọ ma onye ji oke ma onye na-eti aka n'oke anyị ere agba ọgụ mmadụ na mmụọ a wee sị na iwe anyị na-ekwu ka odomibi maka echichi anyị ọ na-eje nkwa okwu na asị anyị ta akpuchi ọnụ anyị ekwuzina n'ọka onye n'ọmara ekwuche anyị si na-asị ka a na-ekwu ebe ọbụla anyị na anyị ya na-arụ oke arara oke mmadụ oke nke anyị ka anyị ghara onye ọbụla ya bịa ntiri aka na oke anyị site ịdabere wabụ tichiri wabụ ndị ile ọnụ ma ụmụ nwadị a ma ndị ọgọ ya ma ndị ka ya bịa ọgọ n'oburu ma ndị anyị bụ ụmụ nwoke ya agọ ọgọ nwere onye ya arụ abata n'okpuru afta itichi onye ahụ ọnụ na ọ ghara achọta oke na ọ ghara ama onwe anyị si na ka anyị na-eme dịka anyị ji nyewo ọkụkọ anyị ji ewelu etichiwawo ndị ilo ọnụ onye ọbụla ya ewe ajọ ire wee bata n'okpuru a si were ajọ ire ahụ ji onye ahụ anyị kwuru ka ọ ga-adị ọka ọdụ maka m na-azụnarị onye owozi aka ju ọwa China enwetazị n'ụmụ ogbo ọka na be ndị aka ya nọ kpọmkwem na anyị fụrụ ebe kwụnụ ewego na ibe ebi aji maka akwụla ebe a n'ụbọchị tata na mbugodo aba m bụ Dr. Chibuzo nwa nwoye bụ ọnwa agbe mmiri enwe ụlọ ọzọ Igbo mgbe aka ji ọwa ugo ebe n'aja egbe na mma eji were egbu ndị Igbo ebi anụ nwa kwụnụ bụ ebi eji eme mmemme ekwele nna m bụ Dr. Simon nwoye egwu ahụ bụ ugwu ikpeazụ ugwu n'ụlọ ọnya bụ ebe eji eme mgbalị ọnya bụ ebe do anyị na-ekene Simon egwu nwa na-ekwu rakpụ ya na gụlụ mmụọ ikesị mata na omele omenala ọfụma onye amụrụ n'ọka tendọ o nwere obere ife mmụta ịmụta na ndụ obi n'ụwa ọbụla nọ n'ụwa
mmụtala anaghị ekwuzi okwu iwe mmụta na anya bụ nwa oyi egwu ọnwa bụ mụnwa bụ nwa ya bụ Chibuzo mụnwa bụ nwa ya bụ Chibuzo ụlọ onye anwa bụ nwa oyi egwu ọnwa abụọ ana obu aka ahụ ihe gbasara ọnọdụ omenala anwụ o mere n'ọdịnala anwụ ọ n'ime ka nna maka na ọnya nwa bụ ọbụna oyibo asị na ọnya bụ founder of ọlụ nna alụ tata ihe gbasatalụ omenala na ọdịnala ahụ maka na ọ bụrụ na ọ na-alụ dibịa mara ama ahịa mara ama mkpọrọgwụ nwere nke mma ọnya bụ the founder of ọlụ nna alụ. Anyị ekele maka nke a dịka mmemme akwamozu ya na-aga n'ihu ụbọchị tata kedụzi ife na onwe ndị na-atụ anya ga-abịa mgbalụ a ndị na-eme expect ebe mgbalụ a echi niile ndị a na-atụ anya ya abịa mgbalụ akalịla akali maka na ya bụ nwoye bụ ọnwụ bụ mmadụ ọra ka ọ bụ ma ndị anyị ma ndị anyị amara ibe na-abịa mgbalụ maka na onye ọbụla na-akwado ya na ikem na ikem nwere ụfọdụ ndụ bụ ndụ kwesịrị na agaghị abịa maka mgbalụ bụ ụfọdụ ndụ anya anyị ruru ụfọdụ anya anyị eruru mana anyị gbasakwala ozi n'ụzọ abụ n'ụzọ anyị gbasa ma na igwe oyibo redio anyị gbasakwa ma n'ịntanetị ebe niile so na ndị ya abịa mmemme akwamozu anyị na-agụtaba ọnụ maka na ọkụ onye si wele eme ka egwesapụ ya ọ ka ọ dị anyị na-ekene anyị anụghị ife ikwu bụ ọgịnwa obodo ọgbalị aba kedụzi nkwu ị na-ekwu ya dị n'isi ụmụnne ndị ọrụ apụghị n'aka nkwu ị na-ekwuzi maka udo adị n'ezinụlọ ya nkwa m na-ekwu ya bụ na biya dịka ele ọnọrọz na biya aghara agba mkpị biya aghara aghasa aghasa na m na-eme ike m and anya bụ ike m ahụ ka m na-emekwa iji wee mee na achịkọta onye ọbụla ọnụ awuo nke ahụ bụ oke onye ma ele onye si ya bi ndụ ya ka o wee dị mma ka o wee baa uru maka na ọ bụ na achịkọta onye ọbụla ọnụ okwu onye ọbụla bụrụ owu obi onye ọbụla bụrụ owu ibe a na-aga mma mana owu onye kwuru si odudu atagbuo onye owu osisi anaghị eme ọbịa so na nkwa nkwele na ndụ ya ma n'ọnwa ya n'ọnụ ya ka m nọ ibe ana m emekwe nke fụtakwula ibe na oke ike m ra na-ayọkwa ya nwe ya ma ndị ichie ka ha nyekwa aka ma mekwuo m nna egbogote wenyitekwa aka wee na-enyekwa aka ezinụlọ n'ọnya bụ ayọ nna ayọzi n'ime nkwa nkwele ya ọ dị mma anyị na-ekene gị na mbọ anyị nụrụ gbalị ogo nọ n'ụwa anyị na-ekene gị asọlụ na mma nwa afọ a na-etu inu ụmụ nwoke ji malị gị afọ otu afọ a na-etu m bụ mmiri enwile ọzọ igbo ndụ aka ji ọwa nke ebe n'aja egbe na mma eji were egbu ndị Igbo ka anyị lụrụ ya anyị si na kụtazụ ya ka iri ya mma kụtazụ ka iri ebe ọ nọ anyị ere nlezi n'ụlọ ya na-ekene asasa na akwamozu a onu kwacha onye akwata maka gị nwe ọ ya agazi ọ dị mma si n'ike daalụ
kedo enuru tenne bawuya
And the one and only saints, as long as saints are concerned, ladies and gentlemen, we are talking about late saints. When you go, number one, as long as Oka Kingdom is concerned, number one, as long as Umuoka Kingdom is concerned, number one, as long as Southeast is concerned, ladies and gentlemen, we are here to be our Saint Archbishop Moyuko Cha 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 Okakanwa Dibia. May your soul continue to rest in peace now and forevermore. Your children are gathered here tonight just to celebrate you and to give you the last respect today. He lives now and forever. I am with a lot of people that are here to represent and respect the one and only legend, Dre Dibia. I have the one and only Nze Ngonado. And our own Archbishop sent. Are you ready now? Oh, Regina, let's go there one time. Oh,
What
Because once we start again, we are not going to stop. For the last time, people, come and register your name here. For the last time, we are just giving the last opportunity. Whatever you want to perform on the behalf of our daddy, kindly come forward. Once again, I hand over the microphone to my own brother, Omega. Let's go. Mebundi guys, Mebundi Eva, Mebundi Ogene, Mebumau, Bigopia. Here is how we go so that we can continue from where we stop. Thank you. Yes,
tradition is concerned in Alibo. And with this here to Umukwaka, I am the only saint I am. Any saint over in Kukumakia, I am here. All one you go, I am who sent it. Ladies and gentlemen, I want to give this message to everybody not here before now, but the next person to perform. Abuna, when you go before you Iko, Chefu, Ugonina, Ojiki, Ugonina, Egonina, Jigala, get away, girl. I'm going on a laptop. More not any online app. Gabi Tego, Yaki Warega and the family here, Kiwi rest and the next people to perform on behalf of our saints, Saint Moyuko. Like I said before, Abuna Momegi, anchored by the one and only SF sympathy, all the way from Umwewe in Umuwoka Kingdom to represent and present the one and only late grandfather, the one and only Archbishop, the one and only Saint Moyuko, live and direct. On a day like this, we want to say a very big welcome once again to the one and only Kegait family. Are we ready, ladies and gentlemen?
Barabiga sagara bilete. I begin to die. Amobia to give us that special vibes. Ladies and gentlemen, let's make a special welcome to the one and only Tete. Oh, hey, Amobia, are you ready?
Asidi mama, asidi negadio, asidi mama, asidi himo. Una soludo kwa nakata, akuija nyawe. Ebe na tiyeku, soludo we baba, wamutete wamobia. Kanaba, one million Bolani.
Oja Master. Let's put our hands together to that handsome ebony man. Let's go there one time.
Anambra State is concerned, ladies and gentlemen, all Wadiana in Umuoka, I'm talking about Ipadiko, Nenupagidi. My man, I sight you from there. Yes, so is concerned, ladies and gentlemen, I'm talking about Kinko Okene Missy. Kinko, are you here? Ndo Enugu State, Iyi, Umuago, iya anyị bịara ebe a tata, ha sikere tata, maka na asị na onye bịa so obodo ya, ụwa mara onye bụ onye si. Anamuka Yawaga
Yeah.
Presence of the one and only Ogene Nkano, aka Mburumbu. Obia Mburumbu. Oya wa. Obi model. Akajo wo wo ko
Ladies and gentlemen, all the way from Ondogo or Kakawa Libya sense because I am not Batava in Shawi. We now say no.
Hey!
my own father, and I soon none.
ọmụrụ anwụ so n'elu na ikike ọ na-atọga mana ọ bụrụ na ọ nọdụ bekwa anyị aka si mana ọmụmụ n'ime ọzọ Olha
Adi
Ametekwe unu mma. Debi na kwesi ndị bọkaka. Awara na abadibe na anyị niile na-ebi. Ịghọtago na ọnwụ bụ ọbata fọlbụ onye ọ n'obe bi ọ n'obe zedi afọ amụ bụ oji efi ọdawala ọjị nwunye bosi je yes oji efi yes nwunye nze ọdawala ọjị
Ọgwụ ya? Nwanyị ụmụ awụlụ. Ọkụmegwu ga na-eme. Ọkụmegwu ga na-eme. Awụ nke na-amụlị. Ndị na-agbago obodo ya. Awụ m n'anya. Ebe ị na-agwazi nwunye ya. Ọnwụ ihe. Kwenda mụrụ enyi m nwaanyị abịa be nne m na mkpụrụ ụbọchị ka ya kwacha ozu ọgụ ji dabatara ya wee were ego ya wee ga wee kwụrụ dọlụ ka m nọchiri ya Ndụmọdụ na-adụta ụmụ ya. chinetere jikọtara ugbu a ụlọ nsogbu ya dụrụ adị akpacha ndaba nụ igbo olu ezigbo eze mbata mbata ibe ọmụ ibe ọma na-ebe Ebe a na-ezu ilu ugbo ebe oyibo egwu oyibo ụmụ awụlụ ka anyị nụrụ ihe. This is my
Thank you.
The bus in the wall. The bus in the wall.
Thank you.
Kaka. Wewe mnano zimiru nyonyo boze mwachaza na the second son of Okaka Dibia no Mwaka. Kama la fa ini afari. Afa mbe chaza na egwu onu. Ai le kene. Mu tekisi fo on baba ya kesi fo on ya. Ya onu papa mu okwu eziokwu na owute m maka na iwe wu ozu Igbo ndụ. Yes. Ka agwa so no ya. Mana onwere ya ime ọnwụ na oliketego n'ego. Ọ kpọkwu m si m echere na nzi ọsị m ka ekwu n'achịchị nke ọ nọ na-anyụ nsị na anyị nwa mere na kama ụdịrị nke ekwe na ọ kakwara ya mma na ọ nwụrụ na m ntaba ndị mmadụ ahụhụ gwasị ya papa na ọ ya adịkwanụ mma ka agwa na ọ ya adị mma so n'ọnya ka m na-achịziri azụ ndị ọzọ agwazi m na akpọ m si m na ọ rafugo and ka ọ gwachakwa ma ọ sị m na ọnwụkwasị etinyekwenye ihe na mọchụwarị agwa ebe ọ bụ na nna m gbakwala na tawa immediately maka na o nwere ndị ka m wee jide ego nke ntinye na mọchụwarị so no ya wasi oke immediately my mother kpọọ m ozugbo m gbala na tawa mee ibe anwụ ọgwụ m kene ọ bụ na edoziche ego nsi ya thank God so no ya anyị na-ekene ịneza ihe afụ n'onwe ndị bịara ebe a ndị si Port Harcourt Abuja obodo dị iche iche ndị ikwu na ibe bịara ebe a nke ebe na-agwazi ma bifo arapụ ebe a taa nsị na obi dugodu m obi aṅụrị tata dị ire maka ọ bụrụ ihe m tụrụla anya ka m hụrụ na akwamozu akwala ka nwa dibia kwa anya ka ịmala big man agba big man ka agwa ya mata na anyị pechelu mpe maka na onye na-abịa akwamozu onye ahụ na-ene anya ọ na-asị ọkwa ụmụazị na-eme ibe niile so n'ọnya ụwa na-asị na ebe ọbụla onye si wee bịa ma moto onye ahụ ji wee bịa ma ihe niile ya abụọla ya ngozi ka agwa
ma ebe anyị nwa na onwe anyị bụkwa ụmụ ya si wee weta ego ihe niile ya abụ times 2 mgbe a na-ekenye ebe ọbụla ọ nọ a na-asị ya na onwele na asị nwa ya akwa nna na ụlọ nna ya akwa nwa so ele nụmaba anyị kwafuru ya kịta na obi adịgo anyị obi ahụ na ọnya chetezi anyị anyị na-ekene enweche ọkụta azụ ya ka iri mma be n'imele n'ụwa mgbajikwulu mmaji anyị na-azọ mbibe akwa ka iwe nwe ya abụ nke unu ikpeazụ anyị na-ekene ha si n'ike unu gbọrọgbara kekere unu gbọrọgbasa aka unu gbọrọkọ aka nwa dibịa kwa anya ọfụma pepụl na-agba aka ebe daalụ rinne daalụ nnukwu mpa anyị si kịta maka na anyị ka nwa milion ọgbọ nweche daalụ Amin, ahora veo con todo, no mo Pues ese no cabello. Oye, si no, no me acuerdo tata. Se le puso con la mano. Y no iba a nada. Vamos a ver.
ọzọ nọrọ na njedebe na bọọlụ aka nwa dibịa ka ụlọ alịa nwaanyị ka anyị mara afa anyị n'uju nne Afa mbụ ọmụ ọnwa ekwu ọnwụ adagbo oyikwo anyị na-ekene ogana emela ebe a n'ụbọchị were emela ebe a taa ebe elu dịgodugbo obi aṅụrị anyị na m ekele ndị mmadụ ịbatara nke nna m mmadụ akarịa ọkpụkpa nna m nke ya onye gwa m na ọ ya dị otu a mmadụ ekwete igbo bụ ụmụ bịanụ ebe niile juru eju anyị na-ekene mina anyị ga-afụdo onwe ndị bịara ebe a ndị si from Port Harcourt Abuja Lagos ebe ọ ga-abịa n'ala papa gị a kedu na-agwazi ba bifo arapụ ebe a anyị na-asị na ijeọma lajere ejere ijeọma anyị na-ekene kedu mgbe ị na-ekwezie asị adịa nwaanyị ka ekwu na-ekwezi isi ụmụ nwanne gị ọrapụ ihe na-ekwere isi ụmụ nwanne m ndị ala otu anyị si wee kwacha nna anyị n'ime ọma ya gasịrị aga alụba ego n'ahịa ka anyị na-ekwu n'ahịa iru ọma ka anyị ka ọ bụ nna anyị kpọrọ anyị ibe ọdịnata aka galazi anyị ji wee kwacha anya na anyị aga na asikebi ma nwoke ma nwaanyị anyị enwe ego n'anya na ego ya gana nwa anyị ga na anyị na-ekene anyị na-asị unu gwacha anyị iwe akọ gị iwe nwe ekwekọzọ ya ka iru ihe mma ọkaka nwa dibịa eru mere n'ụwa nwa jikwuru mmasị n'afọ a Jizọs anyị na-ekene gharụlu na mma ahụhụ ọma site n'ike daalụ na onye isi daalụ anyị na-ekene ka amata afọ anyị na-ekene ka ebe anyị nọ kịta Benwoye ya emela ebe a n'ụbọchị emela ebe anyị na-ekele oge baba ya nọ n'ụwa anyị mara asị na nnekwu dibịa ka ọ bụ nwebe ịmụtara n'aka ego nọ n'ụwa onye gbara nna ya mago ndugbo anyị gbakwara nna anyị nso ọmụma mere anyị ji wee mụta ihe ụfọdụ n'aka ya mana na anyị kwesịrị na-asọpụrụ ọkọrọ anyị ya dịkwe nke anyị ka onye tara anyị wee sọpụrụ anyị ya bụ nnekwu nna anyị obodo nwali ọka nwali ya mkpapụrụ mba ọ mesịrị dibịa ike o mere omenala ọnya ka anyị jikwa akwakwa n'ụzọ omenala ahụkwa nwee ije echeti otu ọnụ ebe ije echeti otu ọnụ nọsị ebe ji wee cheti otu nwa ọzọ bụ na ịmaga owe mgbe ụfọdụ ya aga apụtala ọgụ njakịrị mụ na ya na-amaba maka onye njakịrị ka ọ bụ onye kwu na amụ naanị amụ na ji aha amanya bụ njakịrị ruo ma amụrụ ya na ọ na-abịa m n'ahụ ọ ya dị mma ka anyị mara afọ ya ọzọ aba m nkwụba anyị nụrụ onu ya anyị na-ekele ya daalụnụ unu gbara ya mbọ n'ụwa ya chukwu ya kwezi ụgwọ mmadụ kwuru mmaji accept my sympathy na njikọtazi ka anyị nọzi na mgbalụ Simon egwu ọnwa oye ebe ọka ka nwa dibịa n'ụmụ ọkpọka onye na nọzi na ebe nọzi na ngwurube ebe a na weta ndị ọbịa nwoke bụ ịma nku onye ọma onye ngwogo anyị na-aleba ka anyị mara abalị n'uju ihe mere bụ na nyewu nwoke mekwere na ụwa ya mma ụwa oduela oshiwodu onye ọbụla nne gba n'ọgbara ya agwachi na ihe niile mere mma mgbe na enwere any problem ihe niile mere ọfụma ọmụ nwa bụ oge ya nwoke na-anụ ụzọ azụ ụka egwu ọnwụ late azụ ụka egwu ọnwụ afọ mgbe tere aka awụ bịakwanụ mgbalụ na dịka ụwa makwalụ na oge anyị nwoke na anyị na ya mere ọfụma so ndị chọtara m ka m nọ na be m na-ete ndị nọ na be m bụ na-ete ndị ya bụ na-asị na nwoke ahụ ụwụ ya ọbịa ụwa ọzọ ya chikwara ụwa ga usoro ya
ọ bụrụ onye na-achọ nsogbu ọ bụkwa onye na-abụ gụ na ya jikọrọ iwe isi ka ọ lalụ gị iwe ọ bụrụ gụ nwa kama ọ nwụrụ na ya ọ na-anụ ọgụ iwe ya nwere ka imekọta ga-esi ka ọ lalụ gị iwe ya ayọla ndị ya shiwo ọdụ anyị na-ekene ma unu erigo n'nwa ọnụ ama na enetelu unu anya ọfụma anyị na-ekene ka ebe ị na-agwazi chi bụ na ụmụ nwanne ya chi bụ na ụmụ nwanne ya ka anyị na-asị ba na-ekwe ụkpụrụ nnaba anya ba na-ekwe usoro nnaba ji wee bie ndụ anya kpebi erikwe na nka ọkwa ọbịa kakwara ịrụ mmadụ ịnọ 90 something years ebe na-eme na mmadụ na-anọ 90 something years ọ na-echite ịkwụwa aka ọtọ na many things mana ama m na o goshiwegokwu ya o chigbu ụzọ egwu ọnwa egoshiwego ya wụdị ọkpara ọ ya dụrụ ya na mma anyị na onwe anyị bụ ndị ọgụ ebe anyị echikwu wee tinye aka iwe niile a na-eme wo na nga anyị agakwala afịa nke ọ bụla o tikpụtara anyị nkwụ na nke a bịara akwụ ya anyị ga-eme ya ịma ọkọ ọgọ ọzọ nwe oyi anyị na-ekene ka anyị nụlụ nnu ya ụbụ anya mmiri anyị wee na-eru ụjụ ọbịa nwoke bụ nwa oyi Simon egwu ọnwaka nwa dibịa ụmụ ụkpọka anyị si ebe ọbụla mere ya n'ụwa a ọ mgbajikwuru mgbaji ụkọta azụ ya ka na ọnwụ ya mma ọ nakwa na mmadụ not 95 years ma akwasị na ọ nwụchu anwụchu unu ya akwụkwanya ya na ọ bụrụ ya ga-akwụ unu anyị kelele gị ma onye ọma nwere afọ a na-etu ya eji mara gị na obodo ebe a na-etuo m manko ituo m alimilion ituo m akwa many people na-etu m Abakaliki onye na-etu m ka ọ bụrụ onye etu m ana m anabata ya mana ebe ndị mmadụ etu m aba dị iche iche bụ na abụrụ m onye mmadụ ezo nwa ezo onye ama ama anọghịrị m oke elefant adị eze ezo n'ọfịa ebe ọ nọ na ya afụ ya nnukwu mmadụ enwango anyị kelela nna ya ọ gharịrị na mma nwụnawazia na ijeọma
Okay, also the now we are so then. We are I should very near in the Beloma kind of very sure. I see no open at the alley. And no, my boy, I am. No, go, I go. And I come wrong, if you don't do even and I see now, even in any time in the no, I haven't those are not to leave it. How do I need the money in Arabia? Or do you even Lato? Elitera, Mutara, Niaka was a ratilla. And I know what the men whichever. How do I get a little other easy, yeah? I do not can ever lay, what did he rap up yesterday? Where give me? Utlabosaka, Uwala, Uleona in short, if I may say, Uleona, other easy. What I don't do good, eh? What does I give you? My million or one, much below magic, Samba Jesus, eh? Accept my sympathy. Accept my sympathy. Yeah, God, I know. I'm Seneca. I will see the burial of this Dr. Simon, who you from away. Ọ̀gáfẹ́ wọ́n ti dè kó wà ọ̀kẹ́kẹ́tọ̀. Ayé lè kéde ayé kò sè é ìjọba lẹ́yìn kọ́nù níwò ní òjò. Wọ́n kẹ́nà yín COVID ní bọ̀dá COVID yìí.
We thank thee each morning for a newborn day, where we may work the fields of new mown hay. We thank thee for the sunshine and the air that we breathe.